anyị na-anabata unu n'ihe mmemme nke GCK n'ụbọchị tata, dịka anyị na-ene anya n'ihe ngosi nke mbilite n'ọnwụ. Mbilite n'ọnwụ bụ ntọala nke ịbụ onye nke Kraịst. Iwezuga ya, ịbụ onye nke Kraịst enweghị ihe ọ ga-aghọ. Ya mere ọ dị ọtụtụ ajụjụ nke gbara ya gburugburu. Ke ka Kraịst si n'ọnwụ bilie? Kedu ihe ngosi? Kedu ihe ọ na-amụpụtara anyị? Gịnị kpatara mbilite n'ọnwụ ji wee dị mkpa? Ya mere ka anyị gaa ọnụ ọzọ atụrụ Kumuyi ntị dịka ọ na-akụziri anyị eziokwu ghere oghe. Ha fụrụ ya mgbe ọ nwụrụ n'elu obe. Ugbu a ha fụkwara ya otu Kraịst ahụ mgbe o si n'ọnwụ bilie, ma ha nwere ndị na-anọghị ebe ahụ mgbe ọ hụrụ ahụhụ, mgbe a rara ya nye, mgbe a kpọgidere ya n'obe, na mgbe o si n'ọnwụ bilie ọzọ. Sọl onye Tasọs na nwere ọhụ nke enyere ya, na mgbe ọtụtụ arọ gasịrị, ha nwere ọṅụ nke enyere ha maka mbilite n'ọnwụ nke Kraịst. Na Kọrịntị nke mbụ isi 15 amaokwu nke 4, na eliri ya na o bilikwere n'ọnwụ bilie abalị nke 3 dịka akwụkwọ nsọ si dị, amaokwu nke 5, na afụrụ ya mgbe o si n'ọnwụ bilie. Fefas fụrụ ya, ndị ozi 12 na amaokwu nke 6. Ọ sị na mgbe nke a gasịrị, o wee bụrụ nke ndị karịrị ọnụọgụgụ 10 fụrụ ya, ndị ọtụtụ n'ime ha ka nọkwa ndụ wee ruo ugbu a, mana ọtụtụ n'ime ha adago n'ire ọnwụ. Amaokwu nke 7. Ọ sị na mgbe nke a gasịrị, James fụrụ ya. Emesịa na ndị na-eso ụzọ ya, amaokwu nke 8, n'ikpeazụ mụ onwe m wee fụ ya. N'ikpeazụ mụ onwe m wee fụkwa ya. M nwere ike ịgwa gị site na mkpughe na Kraịst, onye akpọgidere n'obe, onye nwụrụ, onye bilitere n'ọnwụ ọzọ, n'ihi na n'ikpeazụ mụ onwe m fụkwara ya dịka onye a mụrụ n'oge eruru. Ana m eje na nke ịtọ ọmụmụ anyị ọzọ, okukeyara anyị ọzọ, ịmụgharị anyị ọzọ, nnwogharị anyị ọzọ site na mbilite n'ọnwụ ya. Ugbu a ị mara akụkọ maka mbilite n'ọnwụ n'isi. Nke a adịghị eweta ịmụ mmadụ ọzọ. Ọ bụrụ na ị mara akụkọ mkpughe na site n'ịgụ, nke a adịghị eweta ịmụ mmadụ ọzọ. Mana mgbe ị bịakwute onye nwanyị, wee buru obi gị niile, buru mmụọ gị niile na obi gị niile na mmụọ gị niile, wee kwere na mbilite n'ọnwụ ahụ, okwukwe ahụ nke edu na mbilite n'ọnwụ nke onye nwanyị Jizọs Kraịst, mbụ nke na-eweta ịmụ mmadụ ọzọ, nnwogharị ọzọ, na-eweta ikegharị ọhụụ n'ime ndụ gị. Ịmụ mmadụ ọzọ anyị site na mbilite n'ọnwụ ya. Na akwụkwọ Taịtọs isi 3 amaokwu nke 5, ọ bụ site n'ọlụ nke ezi omume nke anyị onwe anyị mere, kama na ọ site n'ebere ya ka o si wee zọpụta anyị site na nsacha nke ịmụgharị ọzọ na ime ka adọ ọhụụ site n'ike nke mmụọ nsọ. Amaokwu nke 5, anyị gwara na amaokwu nke 6, nke ọ wụsawara nye anyị na ozuzu oke site na Jizọs Kraịst onye nzọpụta anyị. Ọ bụkwa na amaokwu nke 7, ka anyị ka ebe e mere ka amara agwa anyị na ndị ezi omume site na amara ya, ịhụnanya ya, ebere ya, na site na eluigwe
nke bịakwasịra anyị n'ihi na mbilite n'ọnwụ ya, anyị wee bụrụ ndị a gụrụ na ndị ezi omume, anyị wee bụrụ ndị a gbaghara mmehie anyị, anyị bụrụ ndị eme ka anyị nwere onwe anyị, anyị wee bụrụ ndị anyị nwegharịrị ebe anyị gụrụ anyị na ndị ezi omume site na amara ya. Anyị kwesịrị bụ ndị isi, ndị nketa, dịka olileanya nke ebighị ebi si dị. Ọlụ ndị ozi isi anọ amaokwu nke 10. Ọlụ ndị ozi isi, mara na ya nke a unu niile ndị niile nọ na Israel, na site n'aha Jizọs Kraịst onye Nazaret, onye unu onwe unu kpọgidere n'obe, onye Chineke mere ka o si n'ọnwụ bilie. Chineke mere ka o si n'ọnwụ bilie, ọbụna n'aha ya ka onye a ji guzo n'ebe a n'iru unu niile. Amaokwu nke 11. Onye ahụ bụ nkume ahụ nke unu onwe unu bụ ndị na-ewu ụlọ kpọrọ ihe efu, nke wọrọ isi nkuku ụlọ. Ọgwa anyị na amaokwu nke 12 na nzọpụta adịghịkwa n'onye ọbụla ọzọ, n'ihi na aha ọzọ dị iche adịghịkwa n'okpuru eluigwe nke e nyeworo n'etiti mmadụ, nke anaghị ịzọpụta anyị n'ime ya. Ọ site na mbilite n'ọnwụ ahụ, site na mbilite n'ọnwụ nke Kraịst na mgbaghara ahụ o nyere anyị, ka o ji enye anyị nzọpụta, ka o ji enye anyị ezi omume, ka ịmụgharị ọzọ si bịakwute onye ọbụla nke kwere. Ọlụ ndị ozi isi 5 amaokwu nke 30. Chineke nke nna anyị ha kpọnitere Jizọs, onye unu onwe unu gburu, wee kwụba ya n'elu osisi. Amaokwu nke 31. Onye ahụ ka Chineke were aka nri ya welie elu, ịbụ onye ndu na onye nzọpụta. O si n'ọnwụ bilie, na mbilite n'ọnwụ ya na ike ya nke nzọpụta mbilite n'ọnwụ wetara mere onye nzọpụta nke ụwa niile, nke chegharịrị ma kwere n'onye nwe anyị, inye Izrel nchegharị na mgbaghara mmehie. Dịka anyị na-aṅa ntị, anyị na-achọpụta isi gbara ọkpụrụkpụ n'ozi a. Nke mbụ, ndị ama nye mbilite n'ọnwụ. Anyị hụrụ n'akwụkwọ nsọ niile ndị gbara ama, ndị hụrụ ya, ndị ọ gwara okwu, ndị o si n'aka ya wee gbaa ama banyere mbilite n'ọnwụ, n'ihi na ha dị ndụ n'oge ahụ. Ọtụtụ ndị inyom ndị mbụ hụrụ Kraịst, ọbụna mgbe nke a gasịrị, ndị na-eso ụzọ ya wee hụ ya. Mgbe nke a gasịrị, ha dịka 100 mmadụ 5 hụrụ ya, ndị na-eso ụzọ ya hụkwara ya. Ọtụtụ n'ime ndị ahụ nwụrụ n'ihi Kraịst. Ọ dịghị onye isi dị mma ga-anwụ n'ihe ọ maara na ọ bụ asị. Ya mere, mbilite n'ọnwụ bụ ezie. Nke abụọ, mgbanwe nke na-esite na mbilite n'ọnwụ. Ọtụtụ ọgbọ dị iche iche bụ ndị ndụ ha na-agbanwe n'ihi mbilite n'ọnwụ. Nke atọ, mbuli elu nke ebuliri Kraịst enyere ya ọchịchị isi n'ebe ihe niile dị. Anyị na-ahụ ihe ngosi ndị a ka anyị na-ekpe ekpere n'aha Kraịst. A na-enwe oke ihe ịrịba ama nke na-ewere ọnọdụ. A na-agbanwe ọtụtụ ndụ n'ihi mbilite n'ọnwụ. Ya mere, nke a bụ ihe ngosi na Kraịst ebuliri ya elu mgbe o sisiri n'ọnwụ bilie. Ya mere, Kraịst nwere ike dị ukwuu nke na ọ dịghị onye ọbụla pụrụ imeri ya. Ya mere, Kraịst si n'ọnwụ bilie, ọ na-achịkwa n'ụwa niile. Mbilite n'ọnwụ na-egosi anyị na Kraịst bụ. Ọ na-eme ka anyị mara na ọ bụ ya onwe ya bụ onye nwe, onye na-achị achị, onye nwere ike n'ebe ihe niile dị. Ya kpatara mbilite n'ọnwụ ji wee dị mkpa.
kedu ihe anyị ga-eji ihe ozi ndị a wee mee? Nke mbụ, anyị ga-ekwe ka anyị bụrụ ndị a gbanwere site na mbilite n'ọnwụ nke Kraịst, n'ihi na ọ bụ ya bụ onye nwe, ọ bụ ya nwe ndụ gị, ma ị kwere ya ma ọ na-ekwere ya. Ya mere, si na mmehie gị chegharịa, nabata Kraịst dị ka onye nwe gị na onye nzọpụta gị, ka ị wee nabata ịdị mma ya na ndụ gị. Anya niile mechie. Onye nwanyị chọrọ ịgbaghara gị mmehie gị niile nke ị mere n'ime ndụ a. Ọ chọrọ iwetere gị nnwere onwe. Ọ chọrọ iwetere gị nnwere onwe n'mmụọ gị n'obi gị, ebe ọbụla ị nọ. Ị chọrọ mgbaghara nke mmehie na ndụ ebi ebi na nzọpụta, ebe ọbụla ị nọ. Wụnye aka gị elu wee sị onye nwe anyị, anọ m ebe a, ana m achọ ya, achọ nke inye m ya n'aha Jizọs. Gị bụ Chineke hụrụ n'anya, Chineke nke ebere, onye si na ị na-enye mmadụ niile ebere. Ị sị na onye ọbụla nke na-abịakwute gị na ịma hapụ ya, na ịma nchụpụ ya. Nna, ndị niile a ndị bịara n'iru gị, otu n'ime ihe ha niile na-enweghị onye rapụrụ, gbara ha niile mmehie ha niile n'aha Jizọs. Wechapụ ncheta nke mmehie ha. Nna, ana m ekpe na ị ga-enye ha nnwere onwe, na ha ma nlaghachizi na mmehie niile ha gbarapụrụ ugbu a n'aha Jizọs. Kwee ka amara Chineke na-eru ya n'ime ndụ ha, ka ezigbo ote nzọpụta site n'ime gị wee baa n'ime ha. Nye ha udo nke mkpụrụ obi na ọṅụ nke si na nzọpụta abịa. Mee ka nke a guzosi ike nye obi ọbụla na ndụ ọbụla ugbu a n'aha Jizọs ka anyị kpere. Amen. Chineke agbagharụgo gị, si na agbagharụgo gị, ị nwerugo nzọpụta. Kwuo, enwere m nzọpụta. Obi dị anyị ụtọ. Anyị chọkwara ka anyị na-anata ozi n'aka gị. Ozi ị ga-esi wee zitere anyị ozi ihe ahụ nke ị na-ahụ edepụtara n'ikuku n'oge a. Ya mere, tinyere anyị ozi ihe ị chọrọ, otu anyị ga-esi wee nyere gị aka. Enwere ọtụtụ akwụkwọ ozi dị iche iche nke ga-enyere gị aka ito eto n'ime mmụọ. Anyị chọkwara gị n'anya, Chineke hụrụ gị n'anya. Anyị chọrọ ịhụ gị n'ihe mmemme ọzọ anyị ga-eme. Ya mere, ka Chineke gozie gị.